Iche onye ori. Inezori. Ọga dị na-ezuri. You got more boss na mineral. Boss. Hey! Nna na-ekwenụ m anya etupuka wallet mbikonu. Wallet ndị otu ebe ihe nọdụ na wallet. Ihe a meji eche wallet mbikonu. From here dị na-aga si wute ego ihe dị ebe anwa. Etika wallet. Ọ na-eme, don't worry, ọga. Yeah, fortune and gap you go. Okay. Nyaimu. I don't want to take. Nah, enye me na onye nsogbu. It's okay, relax. Nya mineral na ya na boss na agba. Boss ona. Nya boss na bono mineral. Ntakaziko abuna na go na aka na agụ menyeku am. Hey. Oh. Oh. Nyam Sprite. My boss now. Come down, it's okay now. Oh, no, me. It's okay, calm down. Anybody in Cebu? What you for me now? I ain't messing mistake. No. Thank you. Nah, thank you. No. You're welcome. Enjoy. Ibo over there? Yes, sir. Yes, I'm my brother. Side in. Iche onye ori. Inezori. Ọga dị na-ezuri. Bịa iche onye ori. Oya wuki na-eme. Ọ maka nke ijiri ebe ọga? Na-akpere nkata. Ọga dị m eme yahoo. Napụrụ m aka ka m zue n'ike ka ọ dị nkata bụkwa nka. Ọ bụ na mgbe a na-amụ ndị ochi okwe n'ihe ahụ. Ekwesịghị ịmụ gị ọkụ by now. Ị na-agwa nke aka ọrụ taa? Onye na-alụ? Ọ ga-etinye m ọrụ? Ọ ka mmadụ ihe na-alụ. Enwere ike na-akwụ ya, ọ dịkịzị ndị a na-akwụ ya n'ogbe. Ịma na ọ bụrụ na mgbe a na-amụ ndị ori ọkụ, a na-gara mụọ gị ọkụ. I'm telling you, all I feel is not a hooligan. Edika hooligan. Shut up. Emena po hooligan. God have mercy upon us. Thank you, Yao. Iya tawa cha akọọlụ. Bịa mụọ akọọlụ. Onwe ihe na-alụ ji malụ gị. Onwe ihe na-alụ ji malụ gị. Ọ dị enegide na-egbu ofe mbọ dị ka gị na nkịtị. Oh my God. Igbo ekọt. Okay, bro. Everything must have John. You are weak. I'm a man of God. Hallelujah. A full grown man of God. Wow. Okay, Malo. A man of God. You guys know Chukwu n'ife butere m ebe a. If you forget I can never eche ka m ga-esi wee mee. You have a problem. Because amara m no into family liberation. Onye na-eme. One is not the problem. Ọ na-eme na. Onwe Igbo ka atụrụ aka. My brother senior overseas. Sinancho is strong man of God. No, amara m is quite. Amara m the powerful enough. Moi. I'm going to kill you from. I'm powerful. Oh, just one is not the problem. Finish up. I'm not going to get but just carry on. So I'm going to get you want to go? I just need here for this Xmas season so that my brothers not everything them and the village kale. Me kpekulu ga ekpere makara ina anara Chineke n'iyi. Ike dị n'ọbara ya. Don't worry that. Side in kana bakasi. Una go peace na bunu. Amen. Ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara ịma. Ike dị n'ọbara ya. Ike dị n'ọbara ya. Confirm. Brother,
want na. Una nwere go unu. So just a room. Ikedia. Ikerba. Ikedia. The Lord is here. Are you ready to go back? Go there.